otu American Veterans of Igbo Descent maọbụ AVID n'ahịa ịchafụ na-akpọku nwoke na nwaanyị ọbụla bụ onye Igbo na-ejere ndị agha ala Amerịka ozi na ndị nọkwa ugbu eje ozi ka ha denye aha ha n'otu a maka na aka zuo ọnụ ogbu ijiji. American Veterans of Igbo Descent bụ otu pụrụ iche nke onye Igbo ọbụla jere ndị agha ala Amerịka ozi na ndị nọkwa ugbu eje ozi malitere maka mmekọrịta na ịdị n'otu n'etiti onwe ha. Ndị AVID ji iwu agha ndị ala Amerịka gbara ajụ ma werekwa ọdịmma na omenala Igbo kee ajị n'ume maka ihi na ihe ọ masịrị nwanza ya pee mpe ọ ka bụkwa diọkpara be nna ya. Ebe ọ bụ na ọkụkọ chi nwa anaghị arahụ n'elu osisi ụmụ ya arahụ n'ala, ndị AVID eweela arị nchekwa na ndekọ nke nwoke na nwaanyị ịhụ mba Amerịka n'anya wee mere ihe ntọala nke otu ha ma yirikwa ọganihu nke ala Igbo ka akwa. Nke a bụ akara ọnụọgụgụ ekwentị ị ga-eji kpọọ were nweta ndị otu a ma debekwa aha gị 904-343-5770 ọzọkwa 904-343-5770 maọbụ gaa n'ama cyber denye www.avidusa.org. Ọ bụ onyeisi ndị otu a bụ Chief Sylvester Onye na odeakwụkwọ Dr. Godson Obiagwu tinyere aka n'ozi a. Jidekwe ka iji.